N'afa na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, tata ka ụka na-eme nnukwu emume nke ahụ n'ọbara dị nwe anyị Jesu Kristi, Corpus Christi. Anyị na-ekele Chineke maka ihe ọma niile nke ọ na-eme na ndụ anyị, maka ọtụtụ ngọzi ya n'ebe anyị nọ, maka amalia na ike nke o nyere anyị. Ka anyị na-ekele Chineke maka ihe ọma ndị a niile. Ka anyị niile na-ewele onwe anyị, na-ewele ezinụlọ anyị, na-ewele atụmatụ anyị niile dị mma, na-ebubaga na-arụ n'ọbara nke dị nwe anyị Jesu Kristi, na-ayọ ka o chekwaba anyị, ka ọ ka anyị akara nke mmeri. By his blood we shall win. Anyị na-ayọ ka amala Chineke na-edu anyị niile site na Kristi Onyenwe anyị. Na ajamasị n'ụwa n'ụzọ pụrụ iche, anyị na-echeta ọtụtụ ụmụnne anyị ndị n'ụwa ndị yọrọ anyị ka anyị cheta ha na masị n'ụwa. Ofu n'ime ha bụ nwanne anyị nwoke ndị rapụrụ ụwa n'ụwa, ụmụnne anyị ndị rapụrụ ụwa n'ụwa: Moses Okorama, Justina Udegbua, Anthony Chibunna Okeke, Ifeanyi Nwachukwu, Azọrọ Njọkụ, nwanne anyị nwoke Leonard Nwalozie na nwanne anyị nwanyị Eunice Ogbu. Ka anyị natazie isi ala runye Chineke ebumnobi ndị ọzọ. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Yukarịstịa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta ngwa Chineke ji ike niile. Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe. Otito dịrị Chineke n'enu kasị enu.
Onyenwe anyị, ọ bụ gị hapụrụ anyị emume ncheta ahụhụ gị na ihe ọgbụgba ndụ nke dị ịtụnanya. Biko mee ka anyị na-esegburu ihe omimi dị asọ ahụ nke ahụ na ọbara gị n'ụzọ anyị ga-esi hụ uru nke nzọpụta gị n'ime onwe anyị. Gị bụ onye dị ndụ na-achị na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Amen. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Deuteronomy. Mozis gwara ndị mmadụ ahụ sị, chetakwanụ otu Onyenwe anyị Chineke unu si duo unu n'ime ọzara 40 ndị a niile. O wedara mmụọ unu ala, nwekwa unu ọnwụnwa ịmata ihe dị unu n'obi, ịchọpụta ma unu ga-edebekwa iwu ya. N'ihi ya, o wedatara mmụọ n'ala mgbe o mere ka ihe oriri kọọ unu, mgbe o mere ka unu rie mana, nri ahụ unu na nna unu na-amaghị ihe ọ bụ. O mere nke a igosi unu n'ezi unu na ihe na-enye mmadụ ndụ abụghị naanị ihe oriri, kama na mmadụ na-adị ndụ site n'idebe iwu niile si n'ọnụ Onyenwe anyị pụta. Kpacharanụ anya hụ na nganga abanyeghị unu n'obi, ime ka unu chefuo Onyenwe anyị Chineke unu, onye mere ka unu site n'ụlọ nke ịbụ ndị ohu na Ijipt pụta. Lezie anya ka unu ghara ichefu Chineke, onye duru unu n'ime ọzara ukwu ahụ dị egwu, ebe agwọ ọjọọ na akpị jupụtara, ebe na-ekpo ọkụ nke mmiri na-adịghị. O sitere na nkume nye unu mmiri ọṅụṅụ. O ji mana nyejuo unu afọ n'ọzara. Mana ahụ onye ọbụla n'ime unu na-amaghị ihe ọ bụ na mbụ. O mere ya n'ihi iweda mmụọ n'ala na ịnwa unu, ka ntụkwasị obi unu si n'ime ya na-eto, ka o sikwa otu a mere unu ihe ọma. Okwu nkọsa bụ ụwa. Jerusalem too Onyenwe anyị, Jerusalem too Onyenwe anyị. Jerusalem doo Onyenwe anyị ebube. Zayọn too Chineke gị, n'ihi na o meela ka ọnụ ụzọ ámá gị sie ike. Ọ gọziela ụmụ gị nọ n'ime gị. O meela ka udo nọrọ n'oke ala gị. O jiri ọka dị ukwuu kpojuo ọba ụlọ. Ọ na-etiri ụwa iwu, na-emekwa ka okwu ya na-aga were were. Ọ gwala Jekọb okwu ya, bịakwa nye Izrel atụmatụ n'usoro omenala ya. O nweghị obodo ọzọ o mere ụdị ihe a. O meghị ka ndị ọzọ mara usoro omenala ya. Haleluya. Ihe ọgụ nke abụọ. Ihe ọgụ ewetara n'akwụkwọ ozi mbụ Pọl dị asọ degara ndị Kọrint. Isiokwu: anyị niile bụ akụkụ ahụ bụ Kristi, onye bụ otu ogbe achịcha ahụ. Iko nke ngọzi ahụ anyị na-agọzi n'oriri nsọ, ọ bụ na ọ bụghị inwekọ na ịnwekọ ọbara Kristi n'otu? Achịcha ahụ anyị na-anyawa n'oriri nsọ, ọ bụ na ọ bụghị inwekọ
na irikọ ahụ Kristi n'otu. Ọ bụ ezie na anyị dị ọtụtụ, ma ọ bụ otu ogbe achịcha ahụ ka anyị na-ata. Nke a na-egosi na anyị niile bụ akụkụ ahụ nke otu anụ ahụ bụ Kristi, onye bụ otu ogbe achịcha ahụ. Okwu nke osebụ ụwa. Ihe ọgụgụ nke ya si n'oziọma dị nsọ nke Jọn dere. Jesu gwara ndị Juu sị, mụ onwe m bụ achịcha ahụ dị ndụ nke si n'eluigwe rịdata. Onye ọbụla riri achịcha nke a ga-adị ndụ ruo mgbe ebighị ebi. Achịcha ahụ m ga-enye unu bụ ahụ m nke dị ka ndị bi n'ụwa wee nwee ndụ ebighị ebi. N'ihi okwu a, ndị Juu wee malite ịrụrịta ụka n'etiti onwe ha were sị, olee etu onye a ga-esi enye anyị ahụ ya ka anyị rie? Jesu wee sị ha, n'ikwu n'eziokwu, ọ bụrụ na unu na-erighị ahụ nke nwa nke mmadụ, ọ bụrụkwa na unu aṅụghị ọbara ya, unu agaghị enwe ndụ n'ime unu. Onye riri ahụ m ṅụkwa ọbara m nwere ndụ ebighị ebi. Aga m ekulite ya n'ọnwụ n'ụbọchị ikpeazụ. N'ihi na ahụ m bụ nri n'ezie, ọbara m bụkwa ihe ọṅụṅụ n'ezie. Onye ọbụla riri ahụ m ṅụkwa ọbara m ga-ebi n'ime m, mụ onwe m ebirikwa n'ime ya. Otu Nna m dị ndụ si zite m wee site na Nna na-ebi ndụ, otu ahụ ka onye riri m ga-esite na m na-ebi ndụ. Nke a bụ achịcha ahụ si n'eluigwe wee rịdata. Ọ bụghị ụdị achịcha ahụ nna unu ha riri were nwụsịa, kama onye riri achịcha nke a ga-adị ndụ ruo mgbe ebighị ebi. Oziọma nke osebụ ụwa.
ụmụnne m na Kristi otodrinu Jesu na ndụ ebe amen. Onye jisi ike oru anaeze, onye gbakọtaghị alụ nwanne ya enyere ya aka. Tata ka ụka na-eri nnukwu oriri, tata ka ụka na-eme nnukwu mmemme wubelu ụka tata arụ n'ọbara dị nwe n'anyị Jesu Kristi. Ya bụ ọ bụ mmemme nụnwa nọ n'isi ụka, ọ bụ mmemme nụnwa ka anyị ji nwee ụka, ọ bụ mmemme nụnwa ka unu na-abịa n'ụlọ nsọ kwa ụbọchị ụka ọbụla, maọbụ ndị na-eje morning mass na-abịa ka ha mee ya bụ mmemme iji welu kene Chineke maka na o nyere anyị onwe ya. Ọ bụ oke mmemme ka ọ bụ. Ya bụ achọrọ m ka anyị bụọlụ Chineke obere abụ iji welu ghọta ihe mmemme nụnwa bụ arụ n'ọbara Kristi, arụ n'ọbara dị nwe anyị Jesu Kristi. Ọ bụ ebe ahụ ka ike anyị dị. Ya bụ na okwuchukwu m ga-ekwu tata, ihe m na-enejela anya na ya bụ the power in the blood, ike dị n'arụ Kristi. Ike dị n'ọbara Jizọs, ike dị n'ọbara ya, ike dị ya, ike dị ya, ike dị n'ọbara ya. Ike dị n'ọbara Jizọs, ike dị n'ọbara ya. Ike ji achụ ndị ajọ mmụọ, ike dị n'ọbara ya. Ike o, ike niile bụ nke ya. Ike o, ike niile bụ nke ya. Ike o, niile bụ nke. Ike o, ike niile bụ nke ya. Ike o, niile bụ nke ya. Ike o, ike niile bụ nke ya. Ike o, ike niile bụ nke ya. Ike o, ike niile bụ nke ya. Ike dị ya, ike dị ya, ike dị n'ọbara ya. Ike dị ya, ike dị ya, ike dị n'ọbara ya. Ike dị ya, ike dị ya, ike dị n'ọbara ya. Ike dị ya, ike dị n'ọbara. Ike o, ike niile bụ nke ya. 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 Amen. Ya bụ ọ dị mma na anyị bụrụ abụ n'ụwa ka anyị were gosi ụwa niile na ike dị n'ọbara Jizọs, na ekwensu bịalụ ntigharị anya n'ebe anyị niile nọ, mana ike niile dị n'ebe dị nwe anyị Jesu Kristi nọ. Ihe niile anyị na-abịakwado n'ụlọ ụka kwa ụbọchị ụka ọbụla bụ mmemme n'ụwa, enwekwana ihe ọzọ. Gịnị bụkwa n'ụkọchukwu? Ọkwanụ mmemme n'ụwa, arụ n'ọbara Kristi, ịgbanwe arụ n'ọbara Kristi, ya bụ achịcha na mmanya, ama abụzi achịcha na mmanya, ọ bụrụ arụ n'ọbara dị nwe anyị Jesu Kristi. Ọkwa ya ka anyị na-abịa n'ụlọ ụka. Mgbe anyị nọ seminarị, unu ma na seminarị na be anyị na-ete nnukwu aka. Ndị otu anyị gụkwa anya stret gụkọrọ ya na-aga, enwerodo ofu ọdịda anyị dara. Ihe anyị nọ ya bụ 17 years ka e wee chie fada. Anyị echichazie fada na-asị, ngwazi gịnị ka anyị na-agụzila akwụkwọ niile afọ 17 years? Ọ gwụrụ sọsọ ịka ụka, ọ gwụrụ sọsọ inye anyị ya bụ ndidi n'ime ka anyị ghọta na achịcha ama abụzi achịcha, ọ bụrụ arụ dị nwe anyị Jesu Kristi. Ọ kwụnye 17 years, 17 nke abụrụ 4 years graduate. Nọ gụọ agbachakwa gị na nke ofu fada, ije nenebekwa ihe ọ na-eme. Gịnị ka fada ahụ na-eme? Ịka ụka.
17 years. Iji wee gosi gị na ihe nwa abụrụ egwu, ọ bụrụ egwu ọnwa. Kama n'ebe a bụ ebe ike anyị ka ndị ụka dị. The power in the blood, the power in the body of Jesus. Mana mgbe ụfọdụ anyị aghọtarozi ihe ọ bụ. Mana ama na ụka zijere ụmụ okorobịa ka ha jee nọọ na ya bụ seminarị ahọ 17 ada egwu egwu. Na ha nọcha anya bịa, gịnị ka ha na-eme? Ịka anya bụ ụka. Anụ nne nara bụ ụka asị anyị na ụkọchukwu nọdụ ebe ọ na-aka anya bụ ụka. Nọma abụzi ụkọchukwu, nọma abụzi mmadụ nkịtị, na ihe ọ ga-abụzi bụ dị nwa anyị Jesu Kristi. Ụka si anyị na ozugbo ọ na-ebunye achịcha, achịcha ama abụzi achịcha, ọ bụla arụ dị nwa anyị Jesu Kristi. Ana kedu ka o si ekwu ya? Ihe ọ na-ekwu ọ na-asị nara na arụ Jesu? Mba, ihe ọ na-ekwu nara m nke a, rienụ ya unu niile, nke a bụ arụ m. Nara m nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ ọbara m. Na mgbe ahụ na ụkọchukwu na-eweluzi ọnọdụ dị nwa anyị Jesu Kristi iji were kpọdata anya bụ Jesu. Asịkwa anyị na ozugbo ọ na-ekwucha okwu ahụ, gịnị ọzọ ka ọ ga-eme? O dobere achịcha ahụ, dobere iko mmanya ahụ, o mee gịnị? O sekpuo ana. Ihe ahụ ọ gọziri ka ọ ga-anọkwa ebe ahụ mee gịnị? Fee ya ofufe. Mgbe ahụ ọ na-efezie, ọ na-achatakwa n'ịbụ ụkọchukwu wee fezie onye nwe anyị bụ onye ọ kpọdatalụ. Ike aghọtalụ ike dị n'arụ n'ọbara Jesu Kristi. Ọnya ka ndị oyibo na-akpọ transubstantiation. Mgbanwe dị omimi. Mgbanwe dị omimi nke anya ama afụ. Ị na-enye anya ihe ị ga na-afụ bụ achịcha, mana ọ ma abụzi achịcha, ọ bụrụ arụ dị nwa anyị Jesu Kristi. Ị na-enye anya ihe ị ga na-afụ bụ mmanya, mana ọ ma abụzi mmanya, ọ bụla ọbara dị nwa anyị Jesu Kristi. Ụmụnne m na Kristi, ọkwụ n'ebe a ka ike anyị niile dị. This is where the power is. And ọ bụrụ na ị ghọtara n'ebe a ka ike ahụ dị, ị ma na ihe ị na-eje n'ụka enwere isi. Maka na ike niile dị na dị nwa anyị Jesu Kristi. Akwụkwọ nsọ sị, at the mere mentioning of my name, na mgbe ọ bụ na akpọrọ afa m, na ikpere niile ga na-egbu n'ala, na ọnụ niile ga na-ekwupụta na ọ bụ mụ bụ dị nwa anyị. Ọ bịa ka anyị na-eme mmemme ya tata, ịkpọdata ike. Ofu nnukwu onye nkụzi n'ụka a na-akpọ Anthony, onye melụ mmemme na Satọde nya gara aga, bụ Anthony of Padua. Anthony bụ onye ụkọchukwu. Ọ makwazi ekwu okwu Chukwu rinne, ọ fụkwaziri Chukwu n'anya rinne. Mgbe o sisiri ụkọchukwu ewezije n'obodo a na-akpọ Padua, o wepụ na ndị obodo ahụ aghọtasịrọ ihe a na-eme. Ndị obodo wee na-eso eze na-efe alụsị Anthony na-akụzi nkụzi. Ụfọdụ ekwete, ụfọdụ a na-amụ ya amụ, ụfọdụ a na-asị na ekwedo ihe ọ na-akọ. O welu ofu ụbọchị Anthony akụzikata nkụzi, na-eme ihe ịrịba ama dị iche iche. Ndị mmadụ bidozie na-ekweta na dị nwa anyị Jesu Kristi, na-ekwetakwa n'ike dị n'ọbara dị nwa anyị Jesu Kristi. Anọkata at a point, eze na-achị Padua wee sị Anthony na ọ bụrụ na Chukwu a ị na-akpọ, na ọ bụrụ na Jesu Kristi anyị na-akpọ dị na achịcha anụnwa, na anyị ga-eme nnukwu ihe a na-akpọ contest ka anyị mara ma ihe ị na-akụzi ọ bụ eziokwu. Anthony wee sị ya, gịnị ka anyị ga-eme? O wee sị oke, na anyị ga-edobe ịnyịnya, nnukwu ịnyịnya. Ịnyịnya na-eri mmiri nne, mana ịnyịnya anụnwa na anyị ga-akwụ ya agụụ mkpụrụ ụbọchị 3 na ọ ma eri nri na ọ ma aṅụ mmiri. Na agụụ ga-agụlachi ya anya. Den n'ụbọchị nke 3 na ndị Padua niile ga-agbakọta ọnụ n'ọdụ na-ene gị. Anyị ebupụta nri ịnyịnya, iweluzie arụ n'ọbara dị nwa Jesu Kristi n'nwakọta ka anyị malụzie ma ịnyịnya ọ ga-ejekwu ebe dị nwa Jesu Kristi nọ, na ọ bụ na esi n'ọnya nwa bụ Chukwu ka ọ ga-ejeri nri. Anthony wee nekata ya bụ eze, nekata ya bụ eze sị ya,
na ebe ị na-ejekwanụ n'ụzọ adịrị ya, na ọ bụ na ime onye anyị na-akpọ afịa ihe n'ụwa n'ọsọ ga-aba gị ụkwụ, mana ebe ị chọrọ ịnwa na-echukwu na ya kweta n'anya bụ kọntest efu okwukwe. Antoni olu ụbọchị ahụ oseti edobe ịnyịnya, agụ gụchacha ịnyịnya, Padua niile ju na tieta, onye ọbụla nọ na-ene ndị a na-amụ amụ a na-ekiri Antoni, a na-asị na egwenu nwoke nke a si na ya bụ fada. Gịnị ka ọ mara ọ na-akọ? Obodo ju, eze nọdụ n'ukwu ezie, eburu ọmarịcha ndị ịnyịnya na-eli, ndị tọkarịchara ịnyịnya, the best food, ewedobelie n'akụkụ. Antoni buru monstrance, bulie n'aka, ihe etu a ka Antoni si bulie. Antoni jee n'ofisi aja nọdụ bulie etu anọdụ, ewelu ndị nke ọzọ dobere ịnyịnya n'isi ebe elu. Antoni tinye dị nwa na Jesu Kristi. Obodo na-enene ka mmalụ nke ga-emenụ, na-enene ya pọtụba, ejezie mepele ịnyịnya ụzọ. Na cheta mmadụ na ịnyịnya anụ wee ribere ọnyọ, ṅụbere mmiri mkpụrụ ụbọchị 3, emepele ịnyịnya ụzọ, ịnyịnya na-apụta na-aga ije. Antoni buru ihe obu na-akpọtụ ike nke eluigwe. There is power in the blood. There is power in the body of Christ. Antoni na-akpọtụ. Antoni a na-akpụ ya na-akpụ ya na-akpụ ya na-akpụ ya na-akpụ ya sị ya, mmụọ nsọ gbadata were ọnọdụ, mmụọ nsọ gbadata were ọnọdụ, na-akpọ ike niile nke eluigwe. Eze n'igwe gbadata, chịba ọchịchị, mmụọ nsọ gbadata were ọnọdụ. Ọ na-agụ ya, nni ịnyịnya dịrị, ịnyịnya na-abịanụ. Of course ịnyịnya agụụ na-agụ, kedu ebe ọ ga-eje? Ebe ndị dị, maka agụụ dị ya na-arụ. Just like etu anyị nọ, onye ribere ọnyị ụtụtụ pụtafu ebe a na-eri oriri, gịnị ka ihe eme? Si bunyegodi gị ndị ka irie, emesịa ka eme gịnị? Ka ekwubekwazịa. Etu a ka esi nọdụ, ịnyịnya na-eje ebe ndị dị. Antoni burukwa na-asị, oluo na omume onye nwe anyị bịa meela onwe gị afọ. Ịnyịnya gakọtazie, anya ịnyịnya wee signal the body of Christ in the monstrance. Ịnyịnya wee tụgharịa, wee bịa ebe monstrance ahụ. Ọ bụ ọsọsọ na ọ bịara ebe monstrance nọ, na ọ bịaziri ebe dị mụ na Jesu Kristi nọ, gbajie ụkwụ ya, were sekpụrụ ya. Ịnyịnya esekpucha ndị mụ na Jesu Kristi, the whole Padua wee gbabie Igbo. Afụ nụrụ dị ya, o sekpuchazie ndị mụ na Jesu Kristi wee tọọnụzi ya jebezie eme gịnị? Jeribe nne. Edobe ndị mụ na Jesu Kristi dobe akụ na ụba, kedu nke ị na-ewe? Edobe ndị mụ na Jesu Kristi dobe ego ndị ụka, kedu nke ị na-ewe? Edobe ndị mụ na Jesu Kristi dobe ego ndị society nọ na ya, kedu nke ị na-ewe? Edobe ndị mụ na Jesu Kristi dobe ego gị na family gị ga-eji wee dị ndụ, kedu nke ị na-ewe? Ị na-adị attracted to things of the body than more to the things of the spirit. Ụmụnne m na Kristi, ọkwụ n'ihe a bụ ike anyị, ọkwụ n'ike anyị ji aba, ọkwụ n'ihe a ka anyị ji karịsịa, ọkwụ ya bụ ebe mgbaba mụ na gị. Anọ gosipụtara anyị n'ihe ọgụgụ agụgasịla anyị tata, mgbe ụmụ Izrel nọ n'ime ịkpa, Moses wee na-egosi ha na ọ bụ Chukwu na-enye ihe ọma, na ọ bụ Chukwu na-enye nri nke ndụ ebebe. Abịa n'ihe ọgụ nke abụọ, egosi anyị arụ n'ọbara dị nwe anyị Jesu Kristi ike dị na ya. Oziọma sikwazi anyị belụsọ milile arụ nke nwa nke mmadụ bụ ọṅụ ọbara ya ime nwenata ndụ n'ime gị. Sọsọ na-ịgbabaga anyị n'ime ime nwenata ndụ n'ime gị. Nnukwu nkụzi nnụnwa nke arụ n'ọbara Kristi nnụnwa bidolu so many years back. Ọ bịa bụ etu ụka si wee bido, maka agwala anyị na mgbe dị nwe anyị Jesu Kristi ragocha n'eluigwe, ike gwụrụ ndị na-eso ụzọ ya. Onye ọbụla welo zoo ezo, mana so ofu ihe jikọrọ ha niile ọnụ
kedu ihe dị ha ahụ? Breaking of bread. Ha ncha niile na-anọkọ na-anyawa achịcha nọdụ n'ekpere, mana ha na-eme ha ghọtasịrị ihe ha na-eme. Ewelute so many years, ofu nnukwu nwata nwaanyị chiri sista a na-akpọ Sister Juliana. Sister Juliana nụnwa na 1246 AD. Sister Juliana nụnwa nwata nwaanyị onye Belgium, and a mystic bụ ndị dị nwe na Jesu Kristi na-akaba nnukwu akara n'ụzọ pụrụ iche. Nwata nwaanyị anụnwa wee nọpụrụ si na ike dị na arụ n'ọbara Kristi nụnwa ha bụrụkwa n'ihe ụka ga na-enepụ ụlọ anya. Wee sị mba, na bido tata gaba na ya ga-eme na Belgium bụ ebe ọ na-alụ ọlụ, na a ga-ebidozi wee celebrate ba nya bụ Corpus Christi mụ na gị na-eme tata. So ebe izie celebrate ihe nụnwa bụ na Belgium n'obele diocese. Mgbe ahụ ọbụbere ihe ụka niile na-eme, even though na ụka ka na-emekwali arụ n'ọbara Kristi, mana ime asụ etu ewepụtalụ tata ka ụbọchị eji enye nsọpụrụ n'ụzọ pụrụ iche, ụka na-emebi etu ahụ until that 1246 ya bụ nwata nwaanyị Sister Juliana wepụtara ya. O wepụtazịa ya, a na-emie o megidere nwụọ takakwa afụfụ, megide nwụọ ọnwụcha, mechazie Pope Urban bụ onye saịdị be ha na-admire nnukwu mmemme ahụ ha na-eme adịbero n'ụka niile. O wee bubatazie n'ụka niile, ewebidozie emebe ya bụ mmemme, wepụta taa a na-eme the Sunday after Holy Trinity or Thursdays after Holy Trinity eme mmemme nụnwa. Mana ụfọdụ ndị diocese nwekwara ike ibute ụbọchị ụka, mana oge nụnwa ka a bịa wepụta nnukwu mmemme nụnwa ka agwa ụka niile na ọ bụ ebe a nụnwa bụ ebe ike mụ na gị si, na ọ bụ ebe nụnwa bụ ebe ndụ mụ na gị si, na our power and strength is in the blood of Jesus Christ. Now, kedu ihe ịghọtalụ olili nsọ nụnwa bụ? Nke mbụ, ọ barụ n'ọbara Jesu Kristi. Ọ sị, belụsọ m ilili arụ m maọbụ ṅụọ ọbara m, ime nwụnata ndụ n'ime gị. That's number one. Then nke abụọ, ọ bụkwazị arụ n'ọbara Kristi nụnwa jikọkwala anyị ọnụ dị ka nnukwu ezinụlọ nke ụka. Egosi ha n'akwụkwọ nke Corinthians, asị 1 Corinthians, ọ sị na etu nụnwa arụ mmadụ suwelu nya ịbịa na ofu arụ mmadụ na-enwere aka, nwee ụkwụ, nwee anya, nwee ihe niile ọ dịcha iche iche, mana ha niile gbakọtara ọnụ bụrụ arụ. Na-etu akwa ka ịbịa n'ụka na-adịgasị mmadụ dị iche iche, mana anyị niile bịa gbakọta ọnụ n'ime arụ n'ọbara dị nwe anyị Jesu Kristi, maka na ọnya bukọtara anyị ọnụ ka ezinụlọ. Abịa nke ịtọ, ewesị na nkụzi nụnwa na-egosikwazi anyị na arụ n'ọbara Kristi, na mgbe ọbụla anyị merụ mmiri Chukwu, na anyị na-eme ya bụ mmiri Chukwu site na arụ n'ọbara dị nwe anyị Jesu Kristi, ananya bụ mmiri Chukwu na-akụbanyekwazi mmụọ nsọ nke Chineke n'ime anyị. Akwụkwọ nsọ wee sị anyị, our body is the temple of the Holy Spirit. Onye melụ na arụ n'ọbara Jesu Kristi ada na ebe lụrụ alụ. Ọ sị na onye ọbụla na-eji nnata anya bụ arụ n'ọbara Kristi, mana ndụ ọ na-ebi abụrụ ezigbo ndụ, ga-edobie until o jedozie ndụ ya, because her body is the temple of the Holy Spirit. Kedu etu isi ghọta arụ n'ọbara dị nwe anyị Jesu Kristi? Mgbe ụfọdụ anyị na-aghọta ya ka ebe a na-eme fọn fe. Ịbịa n'ụlọ ụka, mgbe ụfọdụ na-aghọta ya ka ebe a na-eji emezu iwu. Ọbịa ụka ọ na-akpalụ nkata na-amụrụ amụ, oju oge eje nata oli nsọ, efi ọgbara ọsọ gidigidi gbapụ ọsọ. Ụfọdụ na-aghọtakwuazị ya ka ụbọchị ọbụla ọ kwala akwa ọfụ, ada na ọ kwalụ Abuja kaftan or whatever it is, maọbụ onwe nwaanyị gotelu nnukwu ịchafụ ma ọkwa nke ndị mmadụ akwanugo. Ọbịa ụka ụbọchị ahụ, ihe ọ ga-emezi bụ ochelu n'ikpeazụ ndị mmadụ natachabazi oriri, nyanwe wee jelu ya nchaka nchaka nkurukwu oshu kpaka, maka na ihe ọ ga-eji wee yi shu pịla apị na-ada ụda bụ
ọ bụ na nwee ndị ka na-ekpe ekpere, ndị natagoro ori na-ekpe ekpere, ka unu kwụsị ekpere ahụ ka nne na-akwa ya yi wee bịa ụka ọkụrụ ya kwaka body of Christ. If na ọrụ ebe ọ gara sị body of Christ, ọ sị ọ na-amụ ma amụ, ifu na ọ makwụrọ n'ihe ọ bịa. Ụfọdụ a na-azọkwu ka ha bụ Eucharistic minister, ka ọ bụrụ ha nwa na-enye oriri. Gịnị ka ị na-enye? ị makwụrụ ihe ị na-enye, ị na-azọ ya azọ. Gịnị ka ị na-anụ ọgụ na-akọ ọnụ na ọ ga-abụ ndị gị ga-enye oriri nsọ? It is not a social thing. It is the most sacred thing. Even ụfọdụ ga na-abịa nata anya bụ oriri nsọ, ọ na-aga na central eye, ọ na-aga ọ na-etichala onye a, otichala onye a, otichala onye a, otichala onye a, na-amụrụ amụ wee na-agbagote n'ala oriri nsọ. Ụfọdụ ga na-abịakwazi n'ala, ọ na-asịrị oriri nsọ, kama ọ ga-abanye na meditation n'ime onwe. Gịnị ka ọ ga na-eme? Ọ kwụrụ na line, otile onye a, hey, ị bịala ụka tata, Jesu Kristi ka nọkwụ n'ọnụ ya. Ọpụbekwụrụ ibu na enwere ike ụfọdụ na-achọ ka ọ dapụkwu adapụ. Anyị bịala ụka taa, hey, nne m ịmakazi taa, o nna akwa gị nke a maka taa, ọ bụkwa Jesu n'ọnụ. Kedu ihe ụka kụziri? Ụka sị na ị na-abịa na-arụ n'ọbara nke Kristi, na ị ga-akụ onwe gị ọnụ maka na ọ bụrụ egwu ọnwa. Leke na ihe m gwara ụnụ na mbido ụka, na anyị nọlụ na seminarị 17. Gịnị ka anyị mụtara ebe ahụ? Sọsọ ịchụ aja mas. Nwekwu n'ihe ọzọ karịrị 17 years. Gwagode m prọfeshọn ọzọ a na-agụ akwụkwọ 17 years. Gwagode nwa ihe ọ sọrọ ya, ụsị agodi ndị nọ n'ọnwa. Sọsọ ka anyị nwee ike na-achụ aja. O gosi na ọ bụrụ egwu ọnwa. Onye na-abịa n'ala oriri nsọ na-achịkọba aka ọnụ. Ọ bụgodị na ị chọrọ idobe etu a, ngwa gbakọta ya agbakọta nwayọọ. Onye na-eje n'ala oriri nsọ na-adị focused, na-asị Chineke, ana m eje n'alụ gị tata, biko bịa ka ị gọzie m, bịa ka ị gọzie ime obi m, etosiro nke ịbata n'ime obi m, ma ikwuru asụ ofu okwu na mkpụrụ obi m ga-adịlịrị. Ọ natachara oriri nsọ, gịnị ka ọ ga-eme? Ọ natacha oriri nsọ, o ji nwayọọ, ugwu na nsọpụrụ, o jee n'ochie sekpụrụ ana. Ọ bụrụ na agba ikpere na-eme gị n'ime sekpụ ana, nọdụ ana, mee n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Welcome the Lord in your heart. Si ahụ ndị nwaanyị na-ebatago n'ime m tata, biko welu nkwalụ ngwa ọrụ gị, kpere ya ekpere, si ya nọ. Ikpesizi ekpere, agbasa ụka, ịpụta n'ilo. Ọ bụ na ị chọrọ ịna ana, nọdụ n'ilo ahụ, kedu ebe onye ọbụla. Anụ ụka makwazi ihe ọnya mere n'ibetween n'etiti mas, asị ka anyị nyerịta n'onwe anyị ekele nke udo, enye gị ohere iji wee kene ndị mmadụ. Ọ bụgodị na ị nọ n'azụ oche, sisi n'azụ oche gbagota n'iru, gbagotaba ikenecha onye ahụ na-achị yakwa. Mana oge olili nsọ ahụ maọbụ oge consecration, focus, tinye uche gị na ya, maka na ọ bụ ebe ahụ ka ike gị dị. That is where your power is. Ka dị nwe naanị Jesu Kristi, onye fụrụ anyị n'anya, onye nyere anyị arụ ya, nyekwazi anyị ọbara ya, ka o wetala anyị ngọzi, wetala anyị mbuli elu, mekwazịnụ ka anyị ghọta ihe omimi dị na Eucharistia dị asọ site na Kristi onye nwe anyị. Amen. Ekwe m n'otu Chineke na-aja ike niile, onye mere n'igwe na ala, na ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa tụọ ụwa niile. Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, a mụrụ ya amụ, eme ihe eme. Ya na nna bụ otu ihe n'ihe ha jiri bụrụ Chukwu, onye si na ya ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, o were ahụ na Virgin Maria, site na Mmụọ Nsọ, ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihe anyị n'oge ọchịchị Pontius Pilate. Ọ taa afụfụ, ọ nwụọ, enye ya. O bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwu. Ọ rọgoro n'eluigwe, nọdụ n'aka nne Chukwunna. Ọ ga-abịaghachi ọzọ ebube ya, ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe na Mmụọ Nsọ
onye nwe anyị na-enye ndụ nna na nwa pụta, onye a na-esebụrụ na-etokọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Ekpere nke ndị kwelụnụ. Ụmụnne m na Kristi, ka anyị kpee ekpere maka nzukọ nsọ Katọlik gazuru ụwa niile, maka onye ndu anyị bụ Pope, nna anyị Bishọp Demazio, ndị bishọp anyị niile, ndị ụkọchukwu, ndị brothers, ndị sista, ndị cantors, ndị lay readers na ndị niile na-alụ ọrụ n'ụlọ nsọ nke Chineke. Ka Chineke onye fụrụ anyị n'anya gọzie ụmụnne anyị ndị a niile, ọkacha aja nke ha na-achụ iji wee fụ na ozi ọma Chineke na-agbasazi ụwa niile. Ka onye kwazi ha amamihe nke ha ga-eji wee na-alụ ọrụ niile nke Chineke zubere ha. Anyị arịọ gị biko dị nwe n'anyị. Ka anyị kpee ekpere maka ụmụnne anyị ndị nọ na nyanya, ndị nọ n'afụfụ, ndị nọ na mwute, ndị mmadụ nwụnarụrụ, ndị na-ata afụ dị iche iche. Ka Chineke bịa tie ha aka n'obi ma nọnyelụ ha. Anyị arịọ gị biko dị nwe n'anyị. Ka anyị kpee ekpere maka ọtụtụ ụmụnne anyị ndị rapụgoro ụwa n'ụwa, ọkacha nwanne anyị nwoke Leonard Nwalọzie. Ka Chineke nabata mkpụrụ obi na ndokwa na ọtụtụ ndị niile nke anyị rụnyere na mbido aja masị n'ụwa, na ụmụnne anyị ndị ọzọ ndị ụmụnne ha rapụrụ. Ka Chineke bịa gbaa anyị niile ume ma nabata mkpụrụ obi ndị ahụ na ndokwa. Anyị arịọ gị biko dị nwe n'anyị. Ka anyị kpee ekpere maka ndị Igbo niile ebe ma ebe anyị nọ, na ọkacha ndị ụka Katọlik nọ n'ụwa niile bụ ndị Igbo. Ọkacha ka anyị ra aka ụka na St. Fortunata Igbo Catholic Community, St. Clement Pope Igbo Catholic Community, St. Paul's na St. Benedict Bonaventure. Ka Chineke onye fụrụ anyị n'anya bịa nọnyere anyị na tata nke anyị na-eme emume nke arụ ọbara dị nwa anyị Jesu Kristi. Ka ike nke dị n'ọbara bịa gbaa anyị ume, nọnyere anyị ma na-achụpụrụ anyị atụmatụ niile nke onye iro. Anyị arịọ gị biko dị nwe n'anyị. Ka nnatazi isi a nọrọ nye Chineke bụ n'obi ndị ọzọ. Ihe ndị a niile ka ayọ maka onye ga-emere anyị ha niile site na Kristi onye nwe anyị.
rịọba na ụmụnna m ka aja mụ na unu na-achụburu ihe ga-asọ Chineke jike niile nara nụ onye nwanyị nara aja n'aka gị otu n'ebe nke afịa dị mma ka ọ dị mma nke anyị na gospel nzukọ dị asọ amen. Onye nwanyị nna dị obiọma, biko were ebere nye nzukọ gị onyinye nke ịdịkọ n'otu n'udo. Ọ bụ ihe ndị a ka a na-egosipụta n'ụzọ dị omimi na onyinye ndị a anyị na-ehunyere gị. Anyị rịọrọ nke a site na Kristi onye nwanyị. Onye nwanyị nọ n'elu nọ. Welite n'obi enu. Ka anyị nye n'ụdị nwenụ Chukwu anyị ekene. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile, o nna dị nsọ, Chineke jikere na onye dị ụwa ta ụwa site na Kristi dị nwe n'anyị. Ya bụ ezi ụkọchukwu dị ebe onye dowere emume aja nke dị ọkpụ, o nyere gị onwe ya ka ọ bụrụ ihe ejiri chụọ aja nzọpụta. Bịa mee maa iwu ka anyị na-achụ aja nke a na ncheta nke ya, ka anyị site n'ịnata achịcha ndụ na emume nke a dị asọ gosi ọnwụ ya ruo mgbe ọ ga-abịaghachi ọzọ. N'ihi nke a, anyị na-eso igwe ndị mama niile nke n'igwe na-eto ebego oge niile na-asị: ebube gị jupụtara n'eluigwe na ala. Hosana, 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 Hosana n'elu kasị elu. Ọ dị ngọzi onye bịara, onye bịara n'aha Hosana, Hosana, Hosana n'elu kasị elu. Nna anyị dị nsọ, ezi eso gị na-edo ihe dum nsọ, anyị arịọ ka ido onyinye ndị a nso si erukwasị ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye n'ọnwụ nke o jiri aka wee nara were achịcha, nye gị ekele na otuto nyawa ya, nye ya ụmụazụ ya sị: naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ arụ m nke a ga-eduru nye maka unu. Otu akwa ka o si mee mgbe ha richara nri anya, si o buru iko mmanya, nyekwa gị ekele na otuto, bunye ya ụmụazụ ya sị: naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi, bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, menụ ka ịhụnanya gị jupụta ya. Gọzienụ Pope anyị bụ Francis na Bishọp anyị bụ Nicholas na ndị ofe ọhụta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwe wee gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ na ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, na ndị apọstọl na ndị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa wee keta ndụ ebebe. Ka anyị sorokwanụ ha na-eto gị, na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile ekere eke na-esonye bụ Kristi, na-esikwa n'ime na n'aka ya, na-edekọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otuto niile site n'ụwa ta ụwa niile.
Nna anyị nọ n'eluigwe, tụdịrị afa gị, ka ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa dịka esi eme ya n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị dịka esi gbaghara ndị mehiere anyị, ka ekwe na mmanye ma zọpụta anyị n'ajọ ife anyị. Zọpụta anyị na-arịgo sebe ụwa na ajọ ihe niile, site n'inye aka ebere gị ka zọpụta anyị niile na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anyị maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. N'ihi na ọchịchị ike na otuto ebe onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo ka m na-arapụrụ unu, udo nke nka m na-enye unu, elekwana anya na njọ anyị kama lekwasị anyị n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ. Gị bụ onye dị ndụ na-achị ebe udo nke ose bụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu wee kene nke udo. Nwa atụrụ nke Chukwu, onye na-ekpochapụ njọ. Ụmụnne m na Kristi, nenu nwa atụrụ nke Chukwu, nenu onye ahụ na-ekpochapụ njọ nke ụwa. Anyị na-enwekwa onye isi ọma bụ ndị akpọ n'ori nke nwa atụrụ Chineke, inwenụ etosoro nke ịbata n'ime obi, ma mkpụrụ azụ okwu na mkpụrụ obi m ga-abịa emebe. Ka arụ n'ọbara Kristi chekwaba anyị niile ruo na ndụ ebebe. An act of spiritual communion. My Jesus, I believe that you are present in the most holy sacrament. I love you above all things, and I desire to receive you into my soul. Since I cannot at this moment receive you sacramentally, come at least spiritually into my heart. I embrace you as if you were already there, and unite myself wholly to you. Never permit me to be separated from you. Amen.
Ka anyị yọọ ayịyọ. Onyenwe anyị, isite na oriri ahụ na ọbara gị nke dị oke ọnụ anyị na-anata n'ụwa na-egosi anyị akara nke ịdị ụtọ gị, biko mee ka anyị jupụta na aṅụrị dị ebighị ebi nke ịbụ Chukwu nke gị. Anyị yọrọ nke a site na Kristi Onyenwe anyị. Amen. Ana m ekenekwazi onye ọbụla maka ajamasị nke anyị niile na-ege, na-ekenekwazi ndị na-enyekwazi aka iji wee fụ na anya bụ ajamasị na-aga ọfụma. Asị nke nchetakwazila anyị niile maka ndị ada echeta na a na-enye onyinye n'ụka dayọsis wepụtalụ na parish ọbụla ị nọ. Ịbanye online, ị ga-afụ nke ị ga-akwụnye online. Ọ bụrụ na ị chọrọ ime online, ị nwere ike isend envelope gị to the parish, ya bụ ma ndị St. Fortunata, ma ndị St. Clement Pope, ma ndị St. Paul's. Gbaa mbọ hụ na ị na-ezije envelope gị n'ụlọ ụka. Ọtụtụ ndị mmadụ na-eme nke ndị Igbo ama akọnata anyị, maka na ọ bụkwazi ohere ị ga-eji wee na-enye Chukwu onyinye n'ụzọ pụrụ iche maka ndụ nke dị tata. Iji welu gosipụtakwazi nnukwu mmemme nke anyị na-eme tata barụ n'ọbara Kristi, anyị ga-emekwazi obele adoration iji welu gosipụta nnukwu mmemme nke anyị na-eme tata. Stium bella premor stelia auxilium unitrinaque Domino. Ụmụnne m na Kristi, achọrọ m ka anyị were ohere n'ụwa welu kene dị nwe anyị Jesu Kristi, onye zọpụtara anyị n'ugbu nke ọnwụ, onye zọpụtara anyị n'afụfụ, onye zọpụtara anyị na nyanya. Ka ị were ohere n'ụwa welu kene dị nwe anyị Jesu Kristi wee sị ya, eze ebube, thank you. Kene ya maka na ọ na-abịa eto dike na nke o mere eme o mekwa ọzọ. Ọbịa ka Moses chetalụ ụmụ Israel n'akwụkwọ nsọ wee sị ha na unu tara afụfụ, na ụfọdụ n'ime unu ka na-eru uru afụfụ unu talụ, mana chetanụ na ka unu nọ na ya bụ afụfụ na Chukwu zitere unu mana Chukwu nyere unu nnwere onwe. Ya bụ na nnwere onwe anyị na-abịa, nnwere onwe anyị abịarukwuga nso. Ka anyị were ohere n'ụwa wee kene dị nwe anyị Jesu Kristi maka amalia
maka ngọzi ya, maka nchekwaba ya. Achọkwazịrị nke iwere ohere nwa wee were onwe gị, wee were ezinụlọ gị niile, ụmụntakịrị gị niile, nwunye gị, di gị, nne gị, nna gị, ikwu gị, ibe gị, ka ịrụnye ha niile n'ọbara nwa atụrụ n'ụwa, n'ọbara dị nwe anyị Jesu Kristi, onye fụrụ anyị n'anya, onye na-agọzi anyị, onye na-echekwaba anyị. Akwụkwọ nsọ si anyị na anyị wezuga onwe anyị n'ebe ọ nọ, na-enweghị ihe anyị pụrụ ịbụ, na-enweghị ihe anyị pụrụ ime. Apart from me, you can do nothing. Ya bụ achọrọ nke iwere ezinụlọ gị nye kpamkpam, nyechaa ya, ka o nwee ike jigidesie anyị niile ike, ka o nwee ike jigidesie gị ike, ka o nwee ike welu gị dị ka ngwa ọrụ ya. Were m, were m ihe dị gị mma, enye gị onwe m, biko were m ihe dị gị mma, Jizọs. Were m, were m ihe dị gị mma, enye gị onwe m, biko were m ihe dị gị mma. Were m, were m ihe dị gị mma, enye gị ndụ m, biko were ya m ihe dị gị mma, Jizọs. Were anyị, were anyị ihe dị gị mma, enye gị di m, biko were ya m ihe dị gị mma, Jizọs. Were m, were m ihe dị gị mma, enye gị onwe m, were m ihe dị gị mma. Were m, were m ihe dị gị mma, enye gị nwunye m, biko were ya m ihe dị gị mma, Jizọs. Were m, were m ihe dị gị mma, enye gị onwe m, were m ihe dị gị mma. Were anyị, were anyị ihe dị gị mma, enye gị ụmụ anyị, biko were ha m ihe dị gị mma, Jizọs. Were m, were m ihe dị gị mma, enye gị onwe m, were m ihe dị gị mma. Eze nke ebube, anyị na-aka onwe anyị n'akara nke mmeri, akara nke ike, akara nke udo, akara nke agamniru, akara nke nnwere onwe niile. Ị gwala n'akwụkwọ nsọ sị, if I see the blood, I shall cross over. Ya bụ eze nke bụ, ọ bụ akara ya bụ nke mmeri ka anyị na-aka onwe anyị wee sị na mgbe ọ bụla ekwensu bụ onye ile anyị zutere akara anụnwa, ka ekwensu gbata aka n'ebe anyị nọ, ka mmeri bụrụ nke anyị, ka ike bụrụ nke anyị, ka aganiru bụrụ nke anyị, ka mgbake na nyanya niile bụrụ nke anyị, ka otito bụrụzie nke gị n'afa Jizọs Kraịst onye nwe anyị. Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ. Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ. Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ. Tantum ego sacramentum venerem Cenoe et antiquum documentum novo cedere Toe restet fide supplementum sensum defectui genitori
giving them bread from heaven, having within it all sweetness, let us pray. Lord Jesus Christ, you gave us the Eucharist as the memorial of your suffering and death. May our worship of this sacrament of your body and blood help us to experience the salvation you want for us and the peace of the kingdom, where you live with the Father and the Holy Spirit, one God forever and ever. Blessed be God. Blessed be the name of Jesus. Blessed be the most sacred heart. Blessed be his most precious blood. Blessed be Jesus in the most holy sacrament of the altar. Blessed be the Holy Spirit, the Paraclete. Blessed be the Mother Mary most holy. Blessed be her holy and immaculate conception. Blessed be her glorious assumption. Blessed be the name of Mary, Virgin and Mother. Blessed be Saint Joseph, her most chaste spouse. Blessed be God and his angels and his saints. Holy